So where? Okay. All right, no problem. Just be fast, okay? He's here waiting for you already. Yeah, he's here. He's here. Okay. Just be fast, okay? All right, just take care. All right. Chief, chief. Chief, agwara m gị na ọ mụ awa ọkụ ome. Eh? Ọkụ ome na n'obodo obodo oyibo. Ikwu onye ọbụla mmere gị ya. Ọ na-abịa, eh? Nwee ndidi, ọ na-abịa. Eh? Ọ na-abịa. Ah. Everybody get ready. Ndị ekwebe anyị, ngwanụ, get ready. Anyị ga-agba ya agba o, get ready. Onye agbakwala nke ibe ya. Chief Imo. Ihego ụra? Anọ m na-eche ee ka onye ọcha m land ya. Agwara m gị agwa. Onye nọ gị n'akụkụ, Chief Imo. Chineke mee, kelewe onye? Chief Imo, onye m gwara gị nụnụ. Merenụ? Chief Imo, gwa gị sị m chọta gị onye ị ga-alụ. Ọ na ya nwa dị ihe anụnụ. M sị gị chọtara m onye m ga-alụ, asị gị wetara m mmụọ mmiri, ka asị gị wetara m amụma mmiri, sị gị chọrọ m nwaanyị onye ọcha, ụdị sị gị chọrọ m onye ọcha, gị kpọtara m onye a. Chief Imo, ọkwa onye ọcha ka m kpọtara gị ihe a. Which kind nonsense onye ọcha be this one? Which kind nonsense onye ọcha be this one? Ndị ụmụ okorobịa ndị a na-elewe elewe otu Christmas lugbo ebe ịpụta ebe gị hụ onye ọcha, gị pụta ebe gị hụ ndị mmadụ ekuru onye ọcha ka ha n'aka na-aga hụ gị marriage a na-atọ ụtọ, gị gaga wetara m What's the problem? I heard the word "nonsense." I hope he's No, no, not no, no, no. angry. There is no problem. Lizzie, meet Chief Imo. Hi. Maka Chineke kere m na gị kpa m aka m dị ego ka amụsị n'ihe gị mega emega bịa m nda maka Chukwu ego da like m onye nwụ love ndị love ejiri nga amụsụ. What? Ịdịsọ na ịhụ m. Oh, my love. Mmike, your love. I love you. Gị kpa m aka maka Chukwu aka ntị m ga-aka gị chara ed. What's he telling me? Telling you, telling you na ewudo mmadụ. Don't worry, don't worry. Continue. Cherekwe o, chekwe oluwa boy, so ihe ọbụla na ị nwere n'ebe m nọ, m nọrọ nga na-echere gị echiche udo na echiche ọganihu mgbe a kpochiri gị n'obodo oyibo, a sị ị gara gara ofe ndị ọcha ha ṅụrụ ego kpochie ego. Ama m ekpere niile m gara na wede na-eji kpọpụta gị sọsọ otu ihe m sị gị mere m gị chọtara m onye ọcha n'obodo oyibo ebe gị gaga kpọrọ nwaanyị na ede ya bịa nga efere m isi kpakakpaka ka ndị efe a. Chief Imo, nwere ike calm down. Enweghị m ike calm, enweghị m ike calm down. Oluwa boy, what's he ranting? Why is he ranting? Lizzie, Lizzie, calm down. He's just praising you, Lizzie. Jesus! He's praying. I want him to smile for me. Come Mmike, on, smile. gị bịa m nda maka ka ọ bịa mmekwe ka ọ bụ brush head m. Chief Imo, cooperate ya n'ọfụma na ka enyi na-emekwa n'otu agwa. Ejiri gị m cooperate ọfụma, ejiri gị corporate bank, ejiri gị corporate office, gị chịrị anwụnta chịtara m nga asị m ọnwụ mama arịrịa m aka kama wepụ maka nwụrụ anwụ na Chineke gbọọ gị ọkụ ụwara na-agbago inwekwere ihu n'anya nwoke asị bedị gị, "How are you?" Gị kpọwa ya your love. Fine. That's good, Lizzie. Lizzie, Lizzie, come close to him. Don't be afraid. Ya bịa Come close to him. He doesn't like me. Ọwụ ihe ọwụ. No, Lizzie. And can never. Oh, you marry me. I love you, baby. I've come to stay. Yes. Just test me, test and see. And you confirm. I'm a very good woman. Many husbands I've married, they talk good. They talk good about me. Test ọgụ. Yeah. Asị ofe ụkpọ. You must marry me. It's by force. Baby, it's by force. Mụnwa baby? Stay close to him. Hold him. He's Maka your Chineke husband. na-asị ya bịa m nso, a na-eri ụnụ ka amụso a na-eri ya nwụ bere na ahụ.